Onye na-agwa ibi ya na-ete afọ otu ishiri chiri efego ugbo achịkpo ya n'ime igbola cooperated nye na-eji ama ndị na-arụ ọrụ gọọmenti wu achịrị ha na-efe ha chikpo ya ka ege bet ma ofitirigo as far as ichere efego chikpo n'ime iwu cooperated hụna ka mgbe m bidoro ọrụ hụ nkwute mri ndụ m agbanwe onye gafe wode nye m atom of respect akwe na aghọta otu ịdị ugbo a dị mma mana ị ga-agba mbọ hey afọ karịrị akarị gana Mr. Ibu nwanne ọ dị nwanne m but ọ dị ka osi na lineage anyị ọ ga-wee bụ osi maka sa afọ gị na ihe otu afọ gị dọrọ ka ị dọrọ afọ gbakọ ọ dị ka nga eji dọrọ mmadụ n'afọ nwa ogbede dị ka gị ị ga-agba mbọ wọkọ n'ime afọ gị tụ ihe ị ga-eme ya kwụsị iri ni late oke ri arịdị mma ebute akpụ ama ya 40 ọrịdị mma wepụ aka na akpụ mana ihe ọdị ga-emekwere ma iruo n'ọrụ ana any client bịara biko chere afọ na chikpo ya n'ime brito in ebritele out until I kwucha otu ka mma nwoke adịwodo ka nwoke ọgọdụ mma m mụrụ mụte na afọ ya ọyọ lote afọ ga-ayọ ote ka ezino yọrọ ayọ were ekete mere afọ that one na by the way ọzọ dị ka ibi ya biko nye m chọrọ ka imere m n'ọrụ awụ interpret ụmụ gbọbịa ndị bekee ha nyela mama ebe ha na-eche aga abọchịtasịa abeze were bekee tọgbọ n'ọma bekee atụgharịa ya mgbe ụfọdụ ya enweta ị ga-esiza client gị ime mistake ha rịwọka mmadụ ihe ime gị so biko anyị ga-anọ nga etu ị gara skuul gacha mee kọpa pụta na-enwedo ọrụ ka m ji m aka m nye gị ọrụ ebe federal gọọmenti efelọla to give work to youth individual will take over agịdịghị egburu anyị onwe ha ha nye ndị ha nyekwerele anya ọrụ anọdụ onye nwe individual nwe eto graduate here under illiterate ihe mmadụ so wee mebiele ugbu aka wonge mma wasi 5 or 6 years you waste na mahadum 6 years of a waste product on ihe wo ngi jiri epụta ote mara nwa ọkada mụrụ ma agburu na bus stop at least by na ikwesịgwa ịnọpụtara face me face you ka na ịgacha school pụta onwe dị ihe mgbe ị nọ na kọpa ọ ga-abụ eburu gị na machine gafe ote gị kpuru nwa okpu ga-tie ego kọpashọn gị kpụpụ okpu mee na anyị ote m na-eche ma ọnwụ ikpuchi ịgacha ote pụta gị ma aka ote ọrụ shi n'elu na-adachi ka majik ama m sọ gị richa gị lọta na vileji a nga ụlọ mmanụ nwụrụ gị ga nọ n'akwụkwọ wụrụ onye na-ede aha ndị na-ebute nkụ machizọba tukwu nkụ gị dee ma mechi tukwu nkụ mma lọnjinis a na-okwute o kutere mmiri bọket abụọ tek ị ga na-ede n'aka onwe mgbe ngele ka ịmakwa dada dị ele ahụ ele onye nwụrụ ihe nwanne di nwụrụ ịnọ nga aha eke ịga ofe ma agwọrọ ya utu uje nsale dị mkpa gara skuul graduate abụ mebisiala asụkwa m ịga skuul arịdị mma ọ dị mma mana kama ọnwa anyị na-agakwa anyị nwekwa akọ n'uche bikọs ihe niile ugbo ada agabachi ya gị hụta onwe gị enukwu ihe m gwara gị ihe ị ga na-azụ ugbo graduate na-arụ under an illiterate bikọs ihe ọwụ ka ọwụwụ dị ya accept it with the fact so gị comport ihe ụlọ ada gị elesara gị kọwala m ya ara ike m na-aghọtara gị le anya onwe mgbe m ga na-agwa nwere ike jikwa opportunity na comport mee ka amam ya mana gị na onwe gị ji body language mara sị ka agaala m uje ntị gị kpọlalụ m ju ma mara ọma mee ka anyị na-aga ọkwụ enweta ị ga-esikwa ọkọ ji gị nara aka ntị adịkwa m emefe nchọ nnukwu ihe m kwuru so biko gị comport onwe gị okay mgba let assume na that girl nọ ngụgba ya sa ele ihe wo the curriculum of the land ele ihe ku wepụtara ele otu ị ga-esi akọ ya of my curriculum of the land ele otu ọzọ a ga-esi akpọ ya curriculum ihe ọ pụtara n'okpechi hazie ala the plotting of the land curriculum ọ bụrụ na ọhịa ibu n'obi curriculum kpechi hazie ya the grading or grouping ote ihe a ka ị ga-aga ime aka ote ka onye kwa ya kedu tọ ndị grass school na-esi maka nwoke n'ihe gụrụ ma aka gị nwụrụ na-esi eme ya adịchato relax enweta m na-eche ahụ na TV ndị a na-enye news ha na-eme ya nweta mee ya okay the curriculum of the land like you said just guzoro ka akpụ
Pompot before gay way, give the shit to no more. Palitu Bugelo. It was on Negra school. Zulo in back gate. Agramaga. Now, curriculum ma. He mean or the the grouping of the land. Now this allow us 100 by 50 millimeter. Gonna make it just no number. Akwa his make. Give me a bunch of gay was single boy. And what you get she will give up this girl. Yeah, watching I did the serious. So the boy will get my emigrant Oliver the cook. You didn't get your cause over. Sorry, sir. Can make the last one. Kono can work your kono. You up to Coco. Say thereby. And would English you gave Buzo Rapata before you be Dokawa. By curriculum, thereby saying, I put it to you that this land. I am not my studio. A book I have no studio rap got the Ugu. I am RMB. Curriculum. Each of our has this Allah. By plotting, this man being an agent can help you. Has this thing. Give what they are. Give an aqua. Give what they are. Oh, good. Good. You name one family on the coast. I wouldn't know Shiganaka. I would my school because Kiko go to Maka. Sissy, where keep protection him, where we Tramaka bomb CEO. And what on for him and nation idea. Or go to Filanonga. Get west to look. You only cool actually will. Kekara now. You got to go. Usobano now I got make kwado, but I hope he help brother kwa percentage 60-40 akwaya. All the 60-40 100 by 100. No only last gala chite go chita muri ote ha agagia o mi degree school enwe oru no agma chi gaga nile ibito bedo na ebito ma fele nego o maka sim ntole go gbasi metetre kolekolo mtakre ihe mere ngwa na ude jigbe m just comporto ihe mere what he say me o maka na chana mama dia iche gile tama m dikana even now graduate agam school for nothing percentage o gini gi gwa mo ho ha ma mara hem ko na stress is English or this im interpret or this ele he na si ko no some da ko wara gi so this come go commission im English asi jide gaga soro gi no na village nga eriri burial aga huje mo kan pari ko onwego ebi don no he lo to lo m na emegodo na he lo m nyego gi je na patch wo ba wo patch mo na gaga bi ma aga ka ni shin na ego oh ebuje ihe ola m ne gi were ihe onye ka na ebe m tansa until gi mụta chọrụ abịa m mo abịa m ka I me percentage gi arụcha gi nye m ego abịa gaze ga agara m adụọ ma nga ngozulu na ihe obula nyere m nsogbu ade ọrụ anọ nsogbu ade no problem ọrụkwa m ka na-eyiri orange ọkwa m ka na-eyiri color orange na gi ikpe akakwa mma na ihe wetin ga-esi abịa m agara aka na business ana kwe ya enwe di hikwu get pam ke ma fega ni me parentage what in em o kwam kana achara on red hello, on my way. Yes, the CEO. On my way. Thank you. You say, they can do Chinese. Voila. Okay. Where are you? On my way. Go Dabakura. On my way. Oh yeah. After you. After me, I saw people too. So many so. Come get shape to us. Some to again. No say nothing. I saw you. We can move. Agini. Ebuka. Agata home. Kiji go boy ije onye nwa ogu nwa company. Elo ti si onye nwa company gi koma kote. Gi je ka nwa boy biko. Ibendre bendu kro makuzro stand well. Ana gibegi kote ya anwo maka se krambu ibu emi wa kpogo CEO ige jukwu ije gapo mo na company
Olise. Sir? Ị mara asị na ọtụtụ ụgwọ adị n'ụka mgbede. Yes, sir. Ọ na-akọkwana mma a na-akụzi mmadụ ọrụ. O nwere ha ga-eji wee nye oge eji wee bido ka a mara ma ha kụziri ma na-amụtakwa. Ịfụrụ ala? Yes, sir. Ana m enyefe gị ala n'aka. Ana nke enyefe m gị n'aka. Ị ga-achọ ife dị ka carton paper or board. Dee ya land for sale. Bịazie n'okpuru ya binye akara ekwentị gị. Ọ gawa onye kpọọ akara ekwentị ahụ o nweta gị. Onye mbịa ala unu akpa price eresi ya ala. Sansi gwadịrị ọ dị mma. Ọ dị mana ka ezikwana onye nwe ana adịghị ama ajụọ m onye nwe ana. Onye nwe ala ugbu a ọ dịchara that important. Ihe dị oke mkpa weregodo ala weta ego. Ọ ga-awụ erechazi ala. Ajụzi ese jụọ ajụjụ onye nwe ala ewere ego nke enyi ya ewere kọmishọn nke anyị waa anụnụ. Makwanụ m onye nwe ala ọ na-achọ ire a na-ere. O nwere ike ọ bụrụ na achọ ịrụ ụlọ ụka ebe ahụ na-achọ ịrụ ụlọ ebe obibi ebe a. Ị ga-amanụ m onye nwe ala ọ chọrọ ire a na ya bifo erebe. Ihe dị otu ahụ adịka Olise. Ụwa anọgodi n'ime obodo a nọ kịta agụ nọ n'obodo. Agụ nọ n'onwe onye iburu ego taa binye n'aka ọ masị gị ọma nwe ya. Onye nwe ala ngwa gị na nsọkọ gị. Ala niile nọ n'ogbe a nọ for sale. Are you serious? Anọcha ahịa nke ọbụla iche ire were moral ree ya weta ego. Atụla egwu. Nsogbu adị ama ma ọwụkwanụ na onye nwe ala n'ozi obodo oyibo. Irezi ana ya ka onye ị ga-enye ego. Ma ọ nọ n'obodo oyibo enye ụmụnne ya ma afọkwụna ụmụnne ya anyị eri ego. Okwu akwụna. Nya ọhịa ka a na-eme. A na-egbukwa n'oge. Otu aka unu si ere ana. Sharp. Biko ka njugodi gị unu na-ere dị ara ere ka nragharị ka unu na-eme. Nragharị ka unu na-eme. Ajụjụ ịjụ amakakwa. Mana mma asa gị ya. Anyị na-ere na-eregharịkwa eregharị. In other words, anyị dị versatile. Ya nke bụ na enwere m ike nre ana mresịa ya mregharịkwa ya nyararịkwa ya ragharịkwa ya. Gasa gị. Nwaọzọ ahụ ndị na-ego ya gokwasịkwa ya na ka ego ego a ga na-ere. Ọnwa egbuo ka atụrụ aka. A sị gị na ọnwa egbuo ka atụrụ aka. Ibidogo ọrụ. Ihe m ga na-ere onwekwa n'ife a na-arụ. I dị jobless. Very simple. M ga-erekpa obodo a. Ka m gosi gị ọzọ. Ọ nwekwa ala ndị nke nọ n'ime. So ala a bụ nke m na. Ana m dị ihe a. Biko ka size a na m 20 by 20 ka 40 by 50. Nke a 5 by 5. 5 by 5. 5 by 5. Biko gosi m ana ọzọ na-erego m nke a. Nke a is done. Afụbe mba ya. But don't worry about buy erego m nke a na-ekwuzi okwu ọzọ. So ọkwa ihe niile dị ka anyị si wee kwuo. Ọkwa ego na anyị kwuru ka a na-eme. I nwere the doubt. Otu anyị shiri kpa ya ọwụ ụtọ ọrị. Ada ewepụ ada eti. Ihe m wụta ụlọ m na gị shiri mee ha na business. M sị gị na 1 naira ahụ ka ọ ga-awụ. Ọwashi. Eziokwu. Ihe awụ my land PA. Ihe awụ PA ala. Ihe ọwụla anyị kwuru. Owo taa ka ọ na-adị. PA ala ọwashi. Ọ bụ eziokwu. So ka maka the deed of assignment. Assignment. Ada eme assignment n'ime ọya. Enyekwa Madam, ihe na chikowa akwa transfer of ownership. Yes. Fine and good. Our barrister anya gwala ka ọ haje dị akwụkwọ. Date everything document ya. So ihe ji ihe ọbụla ji nga na gị nwa akwụkwọ anyị ego a na anyị ewere ala nye gị. Ilende wayi. Ya kwụ na ụgwọ. Ilende a ga-akwa anyị. Gị nwa akwụkwọ ya ụgwọ. Okay. Gị nwa akwụkwọ ya ụgwọ na gị kwụhala agent a ụgwọ, agent Festus gị kwụhala ya ụgwọ. Ya ewere ala nyefee gị n'aka. Ihe ji ya na ihe ji ala jikwenu gị na wee ego. Ihe ọwụla gbasa ihe ji gị na wee ego na ala. Tikwu ha n'ụgwọ ala kago onwe kago ji ala kago ji elu kago ji nta. Ịghọtago? Okay, no problem. Thank you. And again, the surveyor also surveyed this land. So the surveyor also surveyed this land. Map it out according to the graph and the blueprint of the work. Ebe ka ji gba n'ili maybe isa agaje. Ihe siko bi ga me na sopụta he ba ai gafere agafe. Ihe ndị anyị na-agwachagula eme ọ nọ n'ime akwụkwọ. Akwụkwọ ga-enye ọ nọ n'ime. Aka na-ekwu. Ọ dị ka ihe ọ dị land PA. Sorry, sir. What of the beacon? Yes, the beacon okay, isi gị na ya akpala no okay. Egwile ebe kwesịrị na akwa ya. Kweke. Yeah. Complete, all the complete beacon. Okay, niile. Just na akwa ahụ ị ga-ahụcha nga oke na.
oke ihe niile nọ n'akwụkwọ nwedị ka ada enyo agaghị enyo oge ihe niile ndị emecha anya ka ọlọ jiri gị ime ka mara tupu gị aza harị gị ikwu ihe ejere eje n'akwụkwọ ya biko oke ala. Okay, I've heard from the both of you. Anugo m ihe unu kwu nsogbu adị no mmezie transfer na-enye m transfer of the ownership abi. Fine and good. Also kwụzi ụgwọ gị nyezie transfer of ownership werezi ala nyefee ya n'aka ahụ ọ kwụzi ụgwọ. Ụgwọ ị ga-akwụchakwu ya ka ị ga-akwụfụ ya akwụfọ. M ga-akwụ gị ụgwọ, m ga-eme gị transfer. So ya wụ the thing ka ime ha na akwụkwọ niile nọ nga emesha ọga gị kego otu a ga-esi egbuwa ya cheta egbuwa ya bụ enye gị one side. Ọzọ dị ka ibia wụ gwakwa ya nga nwere plan ụdị ụlọ ọbụla ka a ga-arụ nga ndị zụburu side a onye ọbụla ha kpala akpa akwụkwọ otu ga-esi anụ dị ụlọ enwere otu na-esi akọwa ya kọwala otu ọ ga-esi edo ya anya. Madam ihe ọ na-achịkọwa gị na gbasa dis afọgo ihe anyị kwuru ekwu. So ihe this agent Festus na-achịkọwara gị this land nwere plan, the topography from the plan. Topo onye Topography nga akpeshi group odala na hapụ m asụ gbachi ka m sụọ. ị ga na-ekwu ka m ga na-aghọta ihe a na-atụpụ. Topography na ị na-aghọta ya? Oh, ihunanya ya. Tupu on. Thank you madam. So him na from the plan of this ala and topography is either hospital. Ole hondo ijokom. Hospital kwikwu ole ka ha nwere ihe ọgwụ anụ tinye niile biro. Ngwa the hospital maka ụlọ bla agbago na this side ọ ha chọrọ. Ma ọ ga-erekwe. Hotel no. Ajighị iko kwashiere anyị obodo. Hotel no. N'ụlọ gbasara hotel nga na-aṅụ mmanya raba. Igbo abịa ebe ha nwere ike nkọchara ahịa na gbanwee Igbo ngọ. Yes, because pastor ala ndị agụchala ya ihe awa ala agoziri agozi. Ihe niile nọ n'ala n'ụwa ihe ọjọọ efoshiala ya n'ekpere. Mana aga m arụnwuru nne na nna m ụlọ ebe a. Ele ihe na-ekwu ivi n'ịchọkwa arụ nga ịma na onye ọla nwụrụ birile nga ọnwụkwa enwekwara ike ilie nga enweghị ihe ọwụ. So it doesn't mean anymore. Don't worry about that one. I nwere ebe anyị si wee pụta, anyị nwere village, so nke a ha bụrụ nsogbu. Nsogbu adị. Don't worry, you guys will hear from me, okay? Okay. Ihe niile dị ebe a niile just kago onwe. You know? ALA-CHUKWU ebe a niile izu na ebe enwe ndị eriri nga pasel a ga-abọchita ha jisi ha ala anyị bọpụrụ gị. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.